asụsụ Igbo ka m na-akụzi ndị ọ ga-ajụjụ n'asụsụ Igbo na ịsata m ya nji elie m ego a ọ bụkwa na ịmalị ya nkụzi elu gị ya ịgawa ọkwa ifo m ịnweta ya n'ịnọ n'uru ịnweta ya irie m ego ịnweta ya kwanya nkụzi elu gị ya ịgaba ngwa jide ego a jide ị ga-asata ya m gwa gị asụsụ dị ofere ka m na-ajụ gị ngwa afọ m bụ Igwe Ezenna ya gịnị bụ afa gị Udochukwu ka m nwere Udochukwu n'ife Igbo ka anyị na-eme kedu ihe ndị Igbo be anyị na-akpọ tomato n'asụsụ Igbo ịsata ya ilie ego a gịnị bụ tomato n'asụsụ Igbo tomato n'asụsụ Igbo Amarụ m ebu tomato gbanụ mbọ nke ihe ga-enweta ya gba mbọ ụdara ọcha eji esi stew ụdara ọcha eji esi stew ezigbo onye Igbo efu na-enweta nke a ofu ịnweta ya na ofu nwe gịnị ka ndị Igbo be anyị na-akpọ watermelon gịnị bụ watermelon n'asụsụ Igbo watermelon oh ayi ayi tiru ana meche melon bụ egusi na gịnị bụzi wata mmiri egusi ọgwụ ifele wata ya ezigbo mmadụ nwa ya mmemme ego m ngwaja ka nkụzi elu gị ya tomato n'asụsụ Igbo bụ ya bụ otuboala nke ọzọ bụ gịnị ọzọ ka m jụrụ gị watermelon ka ndị be anyị na-akpọ anyụ mmiri ịmụta gị ugbu a ọgụ ịmụta gị ya na Igbo na-enye ọbara